Ndewokwanụ, ụmụnne m. Ama m na ozi a egbubela egbube, ozi a egbubela egbube tupu anyị lute n'isi njedebe, maka na ọ nwere ọtụtụ ndị nke na-akpọ m n'aka okwu welụ maka ifi nke a wee mebie ife anyị na-eme, welụ maka ifi nke a wee mebie network anyị ji ekwu okwu. Achịatago m ọzọ ka anyị malitekwa n'ebe anyị kwụsị nke anyị mere eme. Amarọkwa m, amarọkwa m na biko wepụgodu that music o, biko. Thank you, thanks. Unu ewe n'iwe, ndị nke m. Nke anyị mere eme, amarọkwa m ma o save, mana nsogbu adịrọ, maka na anyị ka na-abanye n'ozi abanye. A sị m na ozi m ji bịa tata bụ ogubuike, ogubuike, maka na ifi na ọnwa gara aga, ebe anyị na-enebanye anya bụ ejirimara Igbo, ejirimara Igbo, Igbo-ness, nke anyị si n'ọnyanwa ga-enye Igbo ike, n'ebe ike Igbo si pụta, nke anyị ji na-emepụta ife, Igbo creative ability, Igbo creative ability. Ọ nke afọ bụ ozi nke anyị ji bịa na ọnwa nke gara aga. Anyị wee nọrọ n'ime ya tata, wee bụ na anyị abanyego n'ọnwa Ifeke. Ifeke nke anyị ma na Ifeke a bụ ike nke site n'anwụ, anwụ, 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 anwụ. Anyị adịghị ekwu maka anyanwụ kịta. Ife anyị na-ekwu maka ya bụ anwụ, maka na ọ nwere ife dị n'ike anyanwụ ndị Igbo ji kpọọ ya anyanwụ. Ọ na-ezikọ na ọ nwere anya. Ife nke afọ bụ Ifeke ka m na-akọwa si na n'oyibo na anyị ga-enebanye ya anya dịka cosmic fire channel on earth, cosmic channel of fire on earth, na ọ nwere channel, ọ nwere channel, ọ nwere ụzọ, ọ nwere okporo ụzọ ike eke si bata n'ime enu ụwa nke a mụ na gị nọ n'ime, n'ike ndụ nke a mụ na gị na-afụ anya. Ọ nke a ka anyị ji ndị Igbo kpọrọ ife eke. Ọ n'ime nke a, n'ime ọnwa Ifeke a ka anyị nọ. Nke a ka okike gwara anyị sị na ọ bụ mbụ gbawala ịbụa chaa anyị Ifeke, anyị wee nọdụ. Ife nke a na-akọwa bụ na onwero ndụ aka nọ n'elu ụwa a ma ọ bụ na Ifeke anọrọ n'ụwa a. Onwero ndụ nke ga-anọ n'ụwa a ma ọ bụ na Ifeke ada achabata n'ụwa a. Onwero ife ọbụla dị ndụ, ma mkpu, ma osisi, ma anụ ọfịa, ma mmadụ, onwero ife ọbụla nke dị ndụ nke aka nọ n'ụwa a nke a mụ na gị nọ, nke aka anọ na ndụ ma ewezụga Ifeke, maka na ọ bụ Ifeke nke nụnwa na-achabata n'ime ụwa anyị nọ n'ime kpatalụ ndụ ji wee dị, kpatalụ uto ji wee dị. Ifeke ka okike gwara anyị na ọnyanwa bụ ike anyị ji wee nọdụ n'ụwa a. Ọnyanwa bụ ike ịdị ndụ n'ụwa a. Ọnya bụ ike kwadola ife ọbụla dị ndụ n'ụwa nke anyị na-afụ anya, dịka etu ndị Igbo si wee ghọta, maka na ndị Igbo ejuru ọtụtụ okwu ekwu okwu. Ndị Igbo na-enyekwa ha ife site n'ife fa na-eme eme. Ifeke ka ndị Igbo gwara anyị na ọ bụ akwụkwa, ọ bụ okwute ịtọ, ọ bụ osi ite, osi ite. Ife ndị Igbo ji nke a akọwa bụ solid base, solid base. Onye ọbụla too n'ala Igbo mana akwụkwa na-enwe ụkwụ ịtọ, mana akwụkwa bụ okwute nwere ụkwụ ịtọ. Gịnị ka o ji wee nwee ụkwụ ịtọ? N'enu okwute a ka a na-esi nri, n'enu okwute a ka a na-atụkwasa ite wee sibe ife, n'enu okwute a ka a na-atụkwasa ite wee gbanye mmiri. Wee tinye akwụkwọ nri, wee tinye nnu na ose, wee sie ife dị iche iche. N'okpuru okwute a ka ọkụ na-acha, n'okpuru okwute a ka ọkụ na-achapụta. Nke a ka anyị ji malụ na ife ndị Igbo na-agwa ya gbasalụ ọnwa Ifeke na ọ bụ solid base. Onwero ife ga-emekata n'ụwa ka ite afọ wee dapụ. Mana ife ị ga-amụta n'ime ya bụ na ọ bụ n'okpuru ite a, ọ bụ n'ime akwụkwọ ite a, ife ndị Igbo na-akpọ akwụkwọ okwute atọ, ọ bụ n'okpuru ya ka a na-esunye osisi kpọrọ nkụ, nke ndị Igbo na-akpọ nkụ, wee kwanye ya ọkụ. Nke na-eme gịnị? Nke na-eme ka ife dị iche iche wee gbanwee, wee bụrụ nri nke na-enye ndụ. Nke a ka Igbo ji na-akọwa na Ifeke bụ cosmic fire channel on earth. Etu akwụkwọ atọ si akwanye ọkụ n'okpuru ite, o wee na-esi nri, wee si ya enya, wee bụrụ ife dị iche ife, wee sie ife dị iche iche, ma mmiri, ma mmanụ, ma anụ na azụ, ma ọ bụ ji, ma ọ bụ ede, wee wekọta ife ndị a niile ọnụ, wee gbanwee ife fa bụ, wee mee fafa bụrụ ife na-eli eli, ife ga-abụ ọbakwa na arụ gị, onye gị ike, nye gị ndụ. Etu a ka akwụkwọ itaasị dị n'enu, etu a ka akwụkwọ itaasị dị n'igwe, wee si etu afọ wee chala ọkụ, wee na-achadata n'ime ụwa, wee si n'ime igwe chala ọkụ na-achadata n'ime ụwa nke mụ na gị nọ, wee na-eme ife dị iche iche. Fa wee na-agbanwe. Mgbanwe fa bụ uto, mgbanwe fa bụ ndụ. Ọ n'okpuru akwụkwọ taa nke mmụọ sinyelụ, n'okpuru akwụkwọ taa nke mmụọ sinyelụ, nke mmụọ sinyelụ n'ife anyị na-akpọ enu. Ọ nke a bụ a cosmic fire channel on earth. Iwezuga akwụkwọ ịtọ a, iwezuga ọkụ dị n'okpuru e, iwezuga ọkụ nkụ na-achapụta n'okpuru e, onwero ife ị na-eli eli ga-esinwu. Ịma mgbanwenwu ife dị iche iche ọghọọ nri nke na-enye ndụ. Etu a ka ọ dịkwa na ya bụ ọkụ nke mmụọ nke na-achabata n'ime ụwa, nke a nsị na ọ bụ cosmic fire channel. Ọ mgbanwe afụ bụ ife o ji ebute uto, bute ndụ, bute amamife, nye ife. Ọ nke a ka ndị Igbo melụ ka anyị malụ na ọ bụ akwụkwọ ịtọ osi ite. Nke a na onwe ya bụkwa ikenga, maka na anyị nọ n'ọnwa ikenga. Anyị nọ n'ọnwa ikenga. Nke a ka Igbo kpọrọ abanatọ, abanatọ. Nke a bụ akwụkwọ ịtọ. Nke a bụkwa ọnụ ube, maka na ube nwere ọnụ atọ. Nke a bụ abanatọ, abanatọ nke bụ ikenga. Ikenga bụ nyanwanyelu Igbo ife anyị na-akpọ ife anyị kọwalụ n'oge gara aga. A sị na ọnyanwa bụ Igbo ability, Igbo ability, Igbo creative ability. Site na ikenga ka Igbo ji nwee ike na mmụọ imepụta ife. Nke a bụ Igbo creative ability. Ya bụ na ikenga bụ Igbo source of creativity. Na mgbe anyị na-ekwu maka Igbo-ness, ejirimara Igbo, ikenga bụ ejirimara Igbo. Ikenga so n'ife ejirimara Igbo, maka na ọ bụ ikenga ga na-eme ka ndị Igbo bụrụ ndị na-ekepụta ife. Ọ bụ ikenga na-eme ka ndị Igbo bụrụ ndị na-emepụta ife. Ya bụ na anyị na-ekwu maka Igbo, na Igbo na-emepụta ife. Anyị na-ekwu na Igbo bụ ndị ụmụ okike. Anyị na-ekwu na Igbo bụ ndị na-ekepụta ife. Ka anyị mara ebe ife afa na-ekepụta si bịa, ka anyị mara ebe ike okike si bata na ndụ onye Igbo, ka anyị mara ebe Igbo ability, Igbo creative ability si wee bata na ndụ ndị Igbo. Ọ bụ site n'ikenga. Ọ bụ site n'ikenga, ikenga nke anyị ma gbadokwala ụkwụ na gịnị? Na ife eke na abana atọ, solid base, cosmic fire channel on earth. Nke a bụ ife eke, ike Igbo ji nọdụ n'ụwa, ike ndị Igbo ji nọdụ n'ụwa wee na-ekepụta ife. Ọ n'ime nke a ka anyị ga-eji ghọta na ọnọdụ ndị Igbo na ọdịnala Igbo na omenala Igbo gbadoro ụkwụ n'okike, site na mmụọ wee pụta ife na ndụ. Ọ bụ ikenga nyelu ndị Igbo mmụọ ntachi obi na imepụta ife. Ikenga na onwe ya bụ mmụọ ntachi obi na mmụọ imepụta ife. Ndị mba dị iche iche nwere ike ịkọwa ife a n'ụzọ dị iche iche. Etu a si akọwa ya bụ etu o si dị n'asụsụ Igbo, etu o si dị na nghọta ndị Igbo, etu o si dị n'echiche ndị Igbo. Nwa bekee nwere ike ịkpọ nke ife ndị a m na-ekwu ife ọzọ dị iche iche, mana ndị Igbo ji ikenga wee kọwaa ife ndị a m na-akọ na-akọwa, maka na onye na-emepụta ife, onye na-ekepụta ife ga-enwe ike na echiche na atụmatụ tupu ọ kepụta ife. Ọ ga-adị na mmụọ, ọ ga-adị n'echiche, ọ ga-adị n'atụmatụ a. Ọ ga-enwekwanụ ntachi obi wee nwee ike ikepụta ife, wee nwee ike imepụta ife, maka na onye nwere ntachi obi ama nkepụta nwa ife, ọma mmepụta nwa ife. Ife ndị a bụ iwu okike. Na ikenga afụ ka anyị fụ, anyị ghọtakwa na ọ bụ aka nni, na ọ bụ aka nni, etu ndị Igbo si kọwa na nghọta nke ndị Igbo, na nghọta nke ndị Igbo, ọ bụ aka nni nke a ga-etinye n'oyibo dịka ogu injunction, iwu nke ogu, iwu nke ogu, iwu nke ogu nke na-agwa anyị na udo na nchịkọta ga-emeri aka ekpe na nghasa, na udo na nchịkọta na-emeli aka ekpe na nghasa. Ya bụ na aka nni bụ aka ikenga, ikenga nke gbadoro ụkwụ n'ogu, ogu nke bụ udo, ogu nke bụ nchịkọta, ogu nke bụ na asịlị na-aghasa aghasa, aka ekpe na-aghasa aghasa, ogu enwelu nchịkọta, ogu enwelu nchịkọta. Anyị nọ n'ọnwa ifeke. N'ọnwa a anyị abanyego n'ọnwa ifeke. N'ọnwa ifeke a ka anyị ga-enwe ike ịchịkọta echiche anyị, ịchịkọta atụmatụ anyị, ịchịkọta ike anyị, wee mee ike wee mepụta ife nke ga-ebu anyị wee gaa na njedebe arọ nke a. Abịa n'ọnwa bekee, anyị ma na ọ bụ ọnwa Eprel. Nke a bụ ọnwa eji etinye ife n'anị. Nke a bụ ọnwa eji akọnye ife, ife nke a ga-egwulu n'ọnwa ndị na-abịa abịa. Ya bụ na ọnwa ifeke bụ ọnwa amamife, bụ ọnwa ntachi obi, bụ ọnwa ikenga, bụ ọnwa akwụkwọ atọ, bụ ọnwa iji kịta wee mepụta ife, maka na kịta na ife dị, kịta na ọkụ na-eke n'igwe, kịta na ike jụrụ anyị arụ. Obele oge anyị abanye n'udu mmiri, anyị esi n'udu mmiri banye n'ọkọchị. Ife dị iche iche arụ a na-agbanwe. Ọnwa ifeke bụ ọnwa mmalite nkepụta ife, ọnwa ịga na mmụọ, ọnwa ịghọta na anyị abatago n'arọ ọfụ, n'arọ ọfụ na anya bụ mbụ agbawago abụọ wee chaa anyị ifeke ka anyị wee nọdụ. Ọ bụ mụ na gị ka ọ dịlụ ịnọ, ọ bụ mụ na gị ka ọ dịlụ ịghọta ife ifeke bụ. Ọ bụ mụ na gị ka ọ dịlụ ịghọta na okike enyego mụ na gị ike ịnọ n'ụwa. Ọ bụ mụ na gị ka ọ dịlụ imepụta ife anyị ga-eji wee nọdụ. Ọ bụ mụ na gị ka ọ dịlụ ilota na o nwero ife ọzọ okike ga-emela anyị. Ọtụtụ n'ime anyị oge dị etu a na-arọ gara aga anọpụtara Ofu arọ a, ọtụtụ mmadụ bụ ndị nwụrụ anwụ site n'arọ gara aga. Ọ ga-anọ n'ife eke wee lue tata. Mụ na gị bụ ndị dị ndụ wee fụ mgbe ya bụ anyanwụ gbalụ okilikili n'arọ wee pụtakwa n'ọnwa ife eke nke arọ nke a. Kedu ife anyị ga-eji emepụta? Anyị ga-eji ghọta na ogu bụ ike. Ogu bụ ike anyị ji nọdụ. Ogu bụ ike anyị ga-eji mepụta ife anyị ga-eji wee nọdụ. Ogu bụ ike mụ na gị. Ebe a ka m ga-eweta ozi nke tata n'isi njedebe, maka na nke a bụ nke m ji sị ka m bịa ka m kene unu bụ ụmụnne m. Ohere dị, dịka m si kwu n'izu gara aga, biko gbaghalụnụ m maka na m abatara n'ime izu, mana ana m agba mbọ ka m wepụta ozi dị iche iche ka m wee nwee ike wee bụrụ na etu a m si wee nọdụ n'azụ na ezi m ozi niile nke m kwesị izi, nke ndị nne wepụtara, ka o wee dịlụ m mfe, ka ọ ga-abụzi kwa ụka kwa ụka anụmapụta dịka m si apụta na mbụ. Biko ụmụnne m, welụnụ m ka unu si fụ m. Ee, etu ọnọdụ m si dị ka o si dịlụ m etu a, mana unu dị m n'obi oge niile. Ekene ọma na ụmụnne m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka anyị si bịa, ofu ebe ka anyị na-aga, ofu ebe ka anyị na-akwụsị. Ekenekwa m unu ụmụnne m. Ndị ọ bụ uchichi fa kachifo unu, ndị ọ bụ efife fajisi n'ike. Ka ọ dịkwanụ n'oge ọzọ. Ọ bụ na m nwee ike, aga m edelu unu ozi dịka m si eme, ka unu wee malụ na m na-abịa ikwu okwu. Nke a bụ ọ dapụta na mberede, maka na asị m kama efi anyị ga-agbanarị anyị, ka anyị gbubelie ọdụ. Daalụkwanụ ụmụnne m. Ka chi foo unu. Ka ọ dịkwanụ n'oge ọzọ. Ngozi Chukwuka Adaobi Ijele. Udo.